Arrest him. Father, biko. Father, arrest him. Father, biko. Arrest him. Let's go, let's go. Biko, arrest Father, biko. Biko, Father, biko. Very, very, very. Moto abịa kwụsị ebe a kịta. Afụgo m parish na ha chenjiri m moto asị na ike adọrọ. Hey! Na amakwa m ihe na-emezi moto a, moto a na-emebizi. Nke ọlọkata wee kwụsị. Amakwa m ka ihe anyị ga-eme kịta. Chee ka mmanụ ma m ga-akpọ katikis ka ka ama m nwere moto ọ ga-esi ndịrị anyị. Hey! Hey, Father. O nwere ebe anyị na-arụ ọchị moto abịa mebiri anyị ebe a. Moto mebi na junu. Ọ kwụsịrị ebe a. Jamaica anọrọ so na Nigeria. Ama Ejem ọ na-arụ ọbụrụ moto ka ọ Oge na-arụ. o jere ọgụ n'Israel ifugo. Biko ma mụ Chekwalụ. Ihe a bụ nke Caesar. Nu ga-ewere nke Caesar nye Caesar. Ma chọọ ka moto a pụọ ebe a. ọ ya kwụsọ kwuru mee ka moto a ka anyị Hey, Father, Father, ị na-akụkọ n'akwụkwọ nsọ. Holy Mary Mother of God. Ọ nke a gbasara unu. Na ihe na-achọ ịgwa gị na ọgwa ifuru moto a, jee start nwere moto a, jee start ya ka mara ihe na-eme. Ị ga-arịta ego n'aka Fada, onwekwana ihe mara na- Gwa gị, gwa gị, onwekwana ihe mara na-akọ. Fada, start ya moto a. Chelu, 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 chelu. Ee, chelu, chelu, chelu. Mekwuo ya ọzọ, start ya. Mba, Fada, bịa, bịa, moto a gwụrụ agwụ. Ọ gwụrụ agwụ, ọ gwụrụ agwụ, ọ gwụrụ agwụ. Mba, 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 mba. Hey, Fada, afụgo m ihe mere moto a. Gịnị bụ ihe mere? Ihe mebiri ahụ turbo incubator. It's not gịnị? Turbo incubator moto adịrọ mma. I saw the first and radiator first. not Same time. Turbo incubator. Hey! Ọ dịrọ mma, a ga-echenji ya. Atọ mere radiator and the first ife o mere ya first. A ga-arụ gị ya ma ọ rụchaa moto a kịta etinye ya kịta ị ga na-efe n'elu. Ị nwere ya? Enwere m ya mana enwere bejon 30,000 150,000 naira fada adịghị ebekọ ya ego. Yes. Biko weta m nke ị nwere biko. M nwetara ya 30,000 naira ọkwa ị ga-akwụ m ụgwọ. Fada chọọ m ihe gara gba m na Weta ya ọsịsọ ma ọsọ. Kwakịla, tọgbọrọ m ihe ka m nweta Okay, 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 Oga. Ka m sachigoro ya ukwu na Google. Ka m sachigoro ihe a na Google. Ọ sị na ọ sị na turbo incubator. Tupu Hey! Ị makwa na turbo incubator dịrọ na moto? Eh? Ọ dịrọ na moto. Ndị mmadụ ajọ. Ndị a chọrọ iri m maka na ọ dị ya ka a na-eme ndị mmadụ n'ụzọ a. Ee, chere nga Ya bụ na ọ chọrọ iwere ihe dị fake wee tie na na moto. moto a chere nga chee ka m kpọọ ọfịsa. Onye aga na-akpọ turbo incubator. Ndị na moto anaghị ka agbakarị ụgbọelu. Dangote ga na-atụ gị egwu n'ụzọ. Itinye na moto gị fee ka n'ime ụzọ. Nwa ka anyị jee mepe ọ gara amụ ọrụ ebe ị nọ n'ife efe. Japanese ya Japanese ezigbo Yes, ezigbo yes, mmadụ. yes. Ya direct budget 30,000 new 150k. Kwa ka ọ bụ ya. Yes. Turbo incubator sister ya ọkwa ịfụrụ ị ga na-efekarị n'ime ozi. Even na njem Michael gara asị gị fada chere m fada chere m fada chere m. Enidi m receipt. Ọ receipt ya. Anyị ga-enidi Ọ receipt. receipt. Onye gị receipt. Kwa ka ị mara onye mbụ. You are sister. Mba, a ga-egi receipt. Chee ka weta gị receipt. Ya nwekwara ị ga-emeta ka kwa Chee ka m kpọọ ọfịsa. Hello? Hello? Officer? Hello, officer? Biko, meet him at Onitsha Express Road. O nwere fake mechanic chọrọ iri m. Biko, rush o. Okay. Akpọgo m ọfịsa, ọ na-abịa ime ya arrest. Fada, akwụkwọ gị receipt. Kwakịla. Weta ego ka dere gị receipt na ya na-ekpo gị chee ka onye m ego. Ma ọsịsọ, ma ọsịsọ. Nye m ego, nye m ego. Dewe ndị ihe m weta ndị receipt. Ngwa sịrị ọnụ mbịa bụ Fada gịnị ka ị bụ? Reverend Fada Obinna. Obinna. Reverend Fada Obinna. Tubo. Fada spell godi m tubo. Ya, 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 ya. Fada, tubo incubator, spell m incubator. Fada ma ọsọ jọrọ m ndị mozi ebe incubator. Dewe godi receipt. Tubo incubator. Tigbo kubu 30,000 naira. Ọga ngwa sịrị ọnụ mba ihe ebe ahụ. Mmadụ abụ nwere dị ndị ahụ ndị fada nwere ihe ama narị na ara anyị nwe ọrụ ọrụ anyị. Fada. Mba, fada, chelu, chelu. You are under arrest, my bro. Ndị Amerịka ndochi olu moto. Onye achọrọ ibi m. You say here you use against you. I know chelu, chelu, chelu. Fada, welu, welu. Welu, chelu, ba, ọrụ m na-arụsi ebe a. Ọrụ m na-arụ ebe a. Give me the money. Officer, fada, biko. Arrest him. Fada, biko. Fada, arrest him. Fada, biko. Arrest him. Let's go, let's go. Biko, arịọrụ fada, biko. Biko, fada, biko, mere, mere.